Hello, ladies and gentlemen. How you guys doing today? I hope everyone is doing well, guys. You won't believe what is going on. Guys, in fact, I don't have to talk too much on this video. Just watch this video. Watch it, and I will see you shortly. Ọkwa smart arụ ọrụ kedu ebe mere eji ejide gị na-ege ntị bie m egbe m ahụ ka ebe men kedu ka gị na ka ebe jikọ gị na smart mana iso smart gị bụrụ akụmaja na ka ha raụ ndị a bụ ndị na-ekwe ka ara ụra n'Ọkịja. O nwere nke a na-akpọ arịwa, nwee nke a na-akpọ ugebe na aja, nwee nke a na-akpọ white, nwere nke a na-akpọ ka ekwe ha afa ya achịtị na yoyo ịnụ ka ọ na-akpọsị dị afa. Ọ dị ka onye nke abachịtị ahụ na pichọ ebe a ibe a niile efuru ebe a kịta na ọnụ na-afụ na bụ be ofu onye ka ekpotere foonu niile a anya ma ọ na-arụ na-emekọ ọfọ. Ụmụnne m nukiri ekwenu foonu ka iwe na ATM kaadị ndị mmadụ ekpokọsịrị foonu anyị rapụrụ ebe ahụ karịkwara 50 ndị adịghị mma ndị ha pịasasịgoro ha ejigo mesibe ha na-eme pịasasa ha kinapụ mmadụ foonu ahụ ha jiri ekpọsa ha pịasa na sim kaadị onafọrọ sim kaadị dị ebe a rukwere 1000 pieces wepụtagoro sim kaadị ahụ kposa n'elu frame picture inye asaịdị a kposa n'elu frame picture kposagodi ya una sim card ụmụnne m ọrụ ọkụnụ soro kirie enu ihe eji afa ndị unknown gọọmenti wee na-arụ ọrụ mgbe ha fụsị ndị bụ unknown gọọmenti na-agbafuo ha eji afa ESM wee na-arụ ọrụ which is ihe ichiri warning mbụ this boy ya ifere ya which is ihe ichiri warning na nsọ na redio nobody will use our name to do evil. Ọnụ je ka ị na-apụ ọmịmị nwoke wee tiru gị enu mma agba gị egbe adị m egwukwa egwu ọkwa nke osogbu egbe na mbọsị a na-emebere ya mmadụ gị ka m na-ajụ ọkwa nke osogbu egbe ntose ndị unknown gọọmenti ọkwa na obi a nara ego ebe a na-emebere ọkwa. So guys, I'll play the remaining video for you, but guys, imagine this kind of people, you will go and be doing all this with the name of ESN and the IPOD. It's not good now. Somebody who is doing this kind of thing and you use ESN and the IPOD. What are you thinking? Eh? Do you even want our brother to come out from that prison? Why people are like this? Please share this video, like and comment, and subscribe and follow